trendybeats.com. Mrs. Grace Agadegi na mma biko gwara ọha na eze ife na-akpọtụ ebe a n'ezinụlọ tata. Ihe na-akpọtụ ebe a n'ezinụlọ tata bụ na o nwere mmadụ abụọ Chineke ga-ejikọ ọnụ n'ụbọchị taa, so onye na-akpọtụsi isi nya wee rute tata. So ekpere m wee bụrụ na ha ga-ebi n'udo, na ha ga-ebi dịka di na nwunye, ha mụta ụmụ ha zụcha ụmụ ha zụọ ekpere m n'ụbọchị taa n'isi ya. Ekene gị ọ ga-adụ na mafọ m bụ unu na-agba ma ya bụrụ na mmemme abịa na mmezu tata wee sị na unu zukọ eme na-asị ndekunu ji na ọ ga-adụ na mma n'aha Jizọs. Nwere ihe ọzọ ị na-agwa ọha na eze n'ụbọchị tata ga-abịa ebe? Ihe ọzọ na-agwa ọha na eze ụka ka 2024 anụnwa anyị batara ka ọ bụrụ mbuli elu na akwamozu nye onye ọbụla n'ezinụlọ anyị, nyekwa ezinụlọ anyị niile dị iche iche, dịtụ n'otu iru anyị si dị iche iche ka mkpa anyị si dị iche iche. Ọya ka m yọrọ n'aha Jizọs. Ọ nwere afọ a na-etu gị etu? Afọ a na-etu m Lady Grace. Lady Grace. Ego bụ ọzọ ekene gị Jehova Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ n'ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji n'ohi na bụ onye na-eme ọfụma ka ndị Igbo na-asị ike ka ha ji wee na-ekpekpe na-asị na mgba niile unu na-agbagharị ebe a na mbọ niile unu na-agba ọ bụ ego ọ bụ taa ma ọ bụ okwu ọnụ ka unu tinye na jọb ga-esi na ya wee merụ na ma n'aha Jizọs. Ekene m gị.
More music on trendybeats.com. trendybeats.com. If you know, you know. But if you don't know, you know. Now you know. Now you know. If you know, you know. The big ballers in town. Now you know. Now you know. Forget what they know them, yes. Agba baller. How much is money? It's nothing. Ballin'. Premium or nothing. Now you know. Now you know. Now you know. Now you know. Forget what they know them, yes. Undefeated, undisputed, unopposed, luxury or nothing. Money is talking, money is talking. Blessings on blessings. Forget what I know them, yes. Agba baller. How much is money? It's nothing. Ballin'. Premium or nothing. Now you know. Now you know. Now you know. Forget what I know them, yes. More music on trendybeats.com. trendybeats.com. Vato, only things to want, one more, only car to want, Kachakujo, Balam. Alhamdulillah, oh me for that. Yeah. I'm a girl, walk on, I don't walk in those, but power sporty, but you zero shorty. What you want, I'm on two, when you call a Mura Kiriwa, they give him a twerk your body, twerk your body, twerk your body, twerk. Hollywood, down, twerk your body, twerk your body, twerk your body, I do it. Oh yeah, hello, madam, you are hot, she feeling cold, summer helicopter. Hello, papa mi fapo, papa mi shayo, 247 oh baby, sọ̀rọ̀ fún mi, sọ̀rọ̀ pa. Yàrá náà lẹ́rọ fi ṣe fàájì o. Sáré máa ní 1 million kan sí pàdé. Twerk your body, twerk your body, twerk your body, Hollywood, I do it that twerk your body, twerk your body, I do it, twerk your body. Free.
More music on trendybeats.com. mgbe anyị na-agụ ya nwaanyị a ga-ejikwa akwụkwọ na akụrụda atụ enyi ya mma na-akpọlite abụwa ahụ na jikọkere ngozi ịhụnanya Jizọs. Dear people of God, we have come together in the presence of God to witness and to celebrate the marriage of Sotujuku and Chibo, to ask His blessings on them and to share in their joy. Our Lord Jesus Christ was Himself a guest as well, a wedding in Canaan of Galilee, and blessed His way of life. And through His Spirit, He is with us now. Together in need and in plenty, in sorrow and in joy. It is also given that with delight and tenderness, they may know each other in love and through the joy of their bodily union. May strengthen the union of their hearts and lives. Lastly, it is given that they may have children, and be blessed in caring for them, and bringing them up in accordance with God's will, to His praise and glory. In marriage, husband and wife belong to one another, and are linked to each other's family, and they begin a new life together in the community. This is a way of love that all should honor, and must not be taken carelessly, not selfishly and reverently, but reverently, responsibly, and after serious thought. In His way of life,
Sotochukwu, and Chibok, come down to the church. If anyone of you can show God's cause why they not lawfully married, you must declare it now. And so the vow we are about to take are to be made in the love of God. And I charge you both. As one of the high command, so you understand. All of you just stand. So you I charge you both as you will answer before God, who is the judge of all, who knows all the secrets of our hearts, that if any of you knows the reason you will not love any man, you must declare it now. Do you have any problem? Will you take so to be your wife? Yes, I will. Will you love her, comfort her, honor her, and protect her in sickness, in health, in poverty, and prosperity, and forsaking all others, be faithful to her as long as you both shall live? Yes, I will. So to you, of your own free choice, will you take Emmanuel to be your husband? Yes, I will. Will you love him, comfort him, honor him, protect him in sickness, in health, in poverty, and prosperity, and forsaking all others, be faithful to you as long as you shall live? Yes, I will. Who give this woman to be married? When they like to be wow. Yeah, So, okay. So the children listen to this. So can I? Okay. No. It's okay. I, Emmanuel, take you to be my wife, to have her to go, from this day forward, for better, for worse, for richer, for poorer, in sickness and in health, to love and to cherish, until we are parted by death, according to God's holy law. Amen. Thank you, Emmanuel, to be my husband, to love and to go, from this day forward, for better, for worse, for richer, for the poorer, in sickness, in health, to love and to cherish, until we parted by death, according to God's holy law. This is my solemn vow. So I want to give you sharing that represents your love for one another. It is made of gold, which is precious and durable metal. What better representation of their feeling for each other? Let us pray. Heavenly Father, bless this ring. Grant that they who wear them may be faithful to each other and continue to be bound together in love till the lives end through Jesus Christ our Lord. Amen.
I give you this ring as a sign of our marriage and a token of my love and fidelity to you. With my body, I honor you. All that I am, I give to you. All that I have, I share with you. Within the love of God, the Father, Son, and the Holy Spirit. Amen. Let the church say amen. As a sign of our marriage, and a token of my love and fidelity to you. With my body, I honor you. All that I am, I give to you. All that I have, you couldn't deny the woman. I share with you. Within the love of God, the Father, Son, and the Holy Spirit. Amen. Preserver of all, giver of all spiritual grace, and the author of everlasting life. Send thy blessings upon Emmanuel, and so to you, whom bless in your name, that living faithfully together they may fulfill the vow and the covenant they have made, of which the ring given and received is a token and pledge, and that may never remain in our blood and peace together, and live according to the law through Jesus Christ our Lord. Amen. And now, that Emmanuel and son to Judah have given their consent and made their vows to each other before God. And this congregation, with the joining of hands and the giving and receiving of rings, husband and wife. God, Father, the Son, and the Holy Spirit, and preserve and keep you. The Lord pour upon you the riches of His grace, that you may openly live together and receive the blessing of eternal life. Amen. The both parents should come up. Then I will with the mother, then I will say so to her. Praise the living God. Hallelujah. Hallelujah. One way, and then now it is. She didn't know before this time, before 9 months, she opened and put them they go back. Upon the food, I am answer. About the hand, I am report. I didn't go your wedding. You didn't like your wedding, and I didn't do no. A man you don't know. I didn't go 1 year, now you don't know. I didn't come for your wife. Praise the Lord. Ekperem isi Emmanuel Somto Chukwu na onye nwanyị
ga-agba ume ihe ogologo ndụ na esi ike dịka ihe nke a na-eme n'ụbọchị nke taa. Ọ ga-abụ ihe ga-adịta mkpụrụ n'isi mmadụ abụọ na anyị ncha niile bụ ndị na-ebe a. Wee na-asịkwa ka ọtụtụ n'ime anyị bụ ndị na-ebe a ndị na-ewuli ụdị ha n'ụbọchị nke taa, ma ọtụtụ ụmụ nwaanyị na ụmụ okorobịa na-ebe a, ma mgbe na-adịghị anya ụdị ha na-eme ebe a n'ụtụtụ a, a ga-abịakwada celebrate ha n'aha Jizọs. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Biko Jizọs, ekpere m n'isi madam Abụkịta ụda ebumnobi imezu dịka m dara aha soro m n'otu ha abụọ dị holi wee na-ayọ Chineke dịka ha ji wee dị holi ka ị were mkpụrụ nke afọ wee chọọ ha mma dịka anyị na-ekwu anyị ga-abịakwa ebe a wee celebrate ụmụaka ha na-ebute ebe a n'aha Praise the Lord. Hallelujah. Ana m asị Chineke Chineke ọkpara Chineke mmụọ nsọ ka ọ gọziere m ụmụaka ala bụ dịka di na nwunye ka ha na-ebu n'udo na ịhụnanya ka Chineke o mekwara onye ọzọ n'ezi aha Jizọs Kraịst bụ onye Congregation, can you please help me by standing up? You as friends and families have gone to visit this ancient of vows. Will you do all in your power to support this marriage now and the years ahead? Honestly, I don't know if I can wear a class in Genesia, so to see a massive. Or one day, we what? We win. So, what I was saying. Also, give the grace to the family of Emmanuel and his own too. Grant that the years ahead they will live together in the Lord. Joy and peace to our Savior Jesus Christ. Amen. The Lord is with you. Let us pray. O gracious and ever-living God, you have created us male and female in your image. Look mercy upon Emmanuel and son to you who have come to seek your blessings. Assist them with your grace. That with true fidelity and steadfast love, they may honor and keep the promise and vow. They may through Jesus Christ, Savior, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God forever and ever. Amen. Welcome to them. As Emmanuel was so to present a new life together. You as the parents and the mother, in the name of God and in the presence of this congregation, we hand over Miss Sotoju, now Mrs. Sotoju to you. As true member of your family, will you do something for your family to continue to hold them in your prayer? Yes. And give them so I will Sotoju. Sotoju, I will know no, you are make sure. Nígbà máa kí agbá máa lọ ká máa bẹ̀ nígbà ẹ̀rọ yẹ kó fún ẹ̀wọ̀n lè fi sọ fún wa. Make sure that you want to fún wa.
As the elect of God, holy and beloved, boys of mercy, kindness, humbleness of mind, meekness, long-suffering, forbearing one another, and forgiving one another. If any man have a quarrel against any, even as Christ forgave you, so also we. And above all these things, put on charity, which is the bond of perfectness. And let the peace of God rule in your heart, to the which also ye are called in one body, and be ye thankful. Let the word of Christ dwell in you richly in all wisdom, teaching and admonishing one another in psalms and hymns and spiritual songs and hymns. Wives, submit yourselves unto your own husbands, as it is fit in the Lord. Husbands, love your wives, and be not bitter against things. This is more pleasing unto the Lord. Fathers, provoke not your children to anger, lest they be discouraged. This is the word of God. Stanza 1 and the last stanza. 1 and the last. On
ị na-alụgodi ya ị ga-emerụ ahụ ịdị ọkọ ụlọ ka mmadụ na kọmfọt ọ bụ ụlọ siri ike and anybody who problem ebute n'ụlọ ya ọ bụ nwoke ọ bụ husband ọ bụ nwaanyị ọ dị wife isi na-ezibu problem ebute n'ụlọ ibuteta problem n'ụlọ ikpeazụ gbara aka ka ọ ghara ịdịrị etu a n'aha Jizọs so ha na-ekwukwa mgbe a na-ekwukwa ịhụnanya si n'ike Jizọs onye bụ ihe niile ya jikwa ojikwa onye bụ ihe niile ọ bata na mmadụ echi ọ na-enye ihe niile ọsọ mgbe a na-ekwu ịmụ ọzọ born again a na-ekeresa anyị niile born again bụ ihe dị ebube onye dị mmadụ mgbe a mụrụ mmadụ ọzọ ebube Chineke amụkire n'ime ndụ ya Jizọs a na-ekwu okwu ya mgbe a gwara anyị ka anyị were okwu Chineke anyị kwetara okwu Chineke were akụ ya biri n'ime anyị o nwere ndị ndụ n'ime ndụ atụ na gasị okwu Chineke batara ọ karịrị ike niile onye ọ na-agbanwe ndụ o nwere habit nọ n'ime ndụ gị okwu Chineke ka sobi ya that habit ya kwara ngwongwo ya wee pụọ coupled with prayer mgbe ị na-ekpe ekpere mgbe onye nsọ na-ekpe ekpere kwesịrị na-anọ n'ọsọ then husband and wife unu ga na-ekpekọrịta ekpere ọnụ na-amụkwa akwụkwọ nsọ then anyị ngozi ndị ọzọ ụmụ Chineke na-eme praise the Lord mana ibu ụmụ ụzọ oji Kraịst ọ na-ahịakwa ahụ ọ bụrụ onye bụ ụzọ bido ọzọ na-agbalụ n'isi because ọ bụrụ onye dị ike na-emeri kama onye Chineke chọrọ ime ebere were emebe so efụrụ ikwesịrị ịdabere na Chineke n'ihe niile tụmadụ marriage mgbe ịdabere na Chineke efụrụ onye nwe anyị gara asọ things out site ebe a ndidamaka nchere amaka ya sokwa and you will praise the Lord so ifụrụ a n'ọbara asị Chineke nyere anyị iwu mgbe a na-ekwu Zion n'ụlọ nsọ Chukwu ebe ngozi Chineke na-abịa akwụkwọ nsọ si upon Judah they will be the kind of my children so akpụgba and also through that Judah ka anyị tọpụta ezigbo mmụọ Jizọs ịgba ọgbakọ ụmụ Chukwu ọ na-enye aka ịbịa ya bọdị mgbe ife ịbịa fụ ụmụ nwaanyị na-esi ite ahụ na-akwụ ilokwu eji nkwa isi isonye nkụ nka sonye nkụ nka efu ọkụ a na-eme gịnị ọkụ a na-ebu ya ka a na-akpọ fellowship mmekọrịta ọgbakọ dị mkpa na ndụ Nwachukwu efu Nwachukwu ọbụla agbawara ọgbakọ ọsọ o nwere tens isu ya ekwensu a na-arapụ ya mmehie a na-adị onye ahụ so before you know what happened obi ya and all this thing happened n'ebe Chukwu nọ and mgbe ahụ ọ pụrụ akwụkwọ nsọ si na akwụkwọ Sam onye ọbụla chezụrụ Chukwu ọ bụ obodo na ya ga-eme gịnị na a ga-eji ọkụ na ya ma nchezọ Chineke onye na-emere anyị ihe ọma praise the Lord praise the Lord dịka ha gbara akwụkwọ n'ụbọchị taa oyi ka ahụ and iyi a ọ karịrị the highest service so but our prayer site na adịghị anyị isi ka ndị mkpa Jizọs anya na ha ga-emezu mkpa niile ahụ praise the Lord onye ọbụla gara ịtọsị ya mmadụ a na-emekarị ọnọdụ mistake aja chance ka dị uru ebe ụka nwere na ahụ ị ga na mmadụ mmadụ na-ekwu n'ime ahụ ada ọrụ ọzọ na ya anya ka nkwụ Chineke ọsọpọtụ ya n'ihe ma jụọ ndị buru ụzọ praise the Lord ịka nwere ndị ka nwere mbụ then ndị onye nwanyị chere mmanụ ịnọdụ mkpọbụ jụọ Chineke ụmụaka anaghị adị ife ncha ka mma ndị na ndị na nwunye nwoke na nwaanyị so that ị ga-ewepụ ụjọ nwoke nwee ntị njekwute ihe ezinụlọ ma a na Chineke nyego ike imeri ya the same thing with nwaanyị onye bara ihe di na nwunye abụọzi nwata ị ga-ewepụ ụjọ ya ịkwọ to the task praise the Lord praise the choir maintain order praise the Lord uche gbara ya site na Kraịst ndị anyị niile onye nwere ebe na-eme niile ya anyị ngozi ya niile aka na ga-eru ya aka ka anyị kpere Chineke di na nwunye ha ọ gara nke ọma di na nwunye nke a ga-agbawa ọgwụgwọ n'aha Jizọs ya na-ebere anyị ọzọ dịka ndị nwere bara ndị ọzọ inye anyị kọmishọn ka anyị jee n'ụwa niile sitere ihe na-eto ozi ọma
mana ko we ku de na na de ni da di ko ko to ni o ni do fa ka je ko ni de ta ye ti ko na ko ni na ku de ko ko ke ti de ti na aga ma ti do no bu da ni aga ma ti do ni na jo ti ani aga ma ti do e ba wona ha na ani aga ma ti do papa ko de ani ba na ti do Jesus Christ. Hallelujah. Imana munye gangare bana sanyo lema ade enye ante. So we go get it now.
Almighty and merciful Father, strength of all who put their trust in you, we pray that as you have brought Emmanuel and blessed together by your grace, that those vows which they have made to one another in your Son, that they may truly and faithfully perform. Through Jesus Christ our Lord. O God of love, look mercifully upon Emmanuel and bless him. In the new life which they begin today, this day, unite them evermore in your love. Keep them faithfully to the vows that have made one to the other. Strengthen them with every good gift, and let your peace be with them now and always, for the sake of Jesus Christ, our Lord. Certificate of occupancy. You have a population negative occupancy. One goes more than taking on my head on the generation. You get by the grace of God and by the permission of His church, I am presenting this certificate of marriage to you in the name of God the Father, God the Son, God the Holy Spirit.
Ya chata. Abuja. Respect ya solo ha magoteni church today humble the ushers and Berembuna before 6 months aga ha ga-enweta dị nke aka n'aha Jesus women n'aha Jesus shoka go ha neke kwala ogogo
Because ihe nji si ka akọrọ aka bụ na mgbe ụfọdụ asị ka anụ dị people a na-ahụta ya ọgbasakwanụ m orugokwanụ m emecha kịta ọghọọ matters are rising. Nwaanyị topụta ihe eji nwaanyị eme ọnụ ọdị all the 3 reasons a woman should marry and marry on time. Let me tell you the 3 reasons. First of all, ọ bụrụ na ị gaa na Bible say, and it is not good for Adam to be alone. For companionship, yeah, number 1. Number 2, ka emeri onye inye aka. Number 3, which is the most important, gaa n'ụwa mụba. Anyị mara time nwoke na time nwaanyị abụrụ ofu ife. Nwoke nwere ike nọrọ ebe ọ na-achọ ego ruo 40 years, ọ chọọ ịnụ nwaanyị, o nwere ike ịnụ nwunye dị 18 years. So long as o ji makwala ya efu ya ụzọ ala. Ịghọtago ụdị ihe ahụ. Onye isi mmemme atata etego ọlọbalụ chairman na mmemme ya nwa bụ ihe bụ ụzọ lụọ chairman na wedding izizi emere n'elu ụwa nke mere na Garden of Eden. Onye a bụ the chairman of that wedding. Ọ bụrụ na ị maara onye na-ekwu, anyị na-ekwu maka ofu onye a na-ebulu canopy. Anyị na-ekwu maka ofu onye ọra na-asị unu abịaruela. Anyị na-ekwu maka onye gara holiday na n'ini na mkpụrụ ụbọchị 3 si n'ọnwụ binie. Anyị na-ekwu maka ara na-azụ nwa, aka na-azụ nwa. Anyị na-ekwu maka okwuchancha, ọmachancha, omechancha. Biko tuo na eze ebube. Bụrụ n'ọtọ ka ị na-akụrụ Jizọs aka na gịnị ya bụrụ ọgbọ. Ọhụrụ na gịnị ya bụ ọgbọ nwere ike tụpụla anyị mebere onwe gị big man. Mana ọ bụrụ na ị ma na ọ nwere onye tọrọ gị na e nwere ihe kere gị kwụrụ ọtọ n'okwu gị dịka anyị anabata na mmemme a. Sịnị Jizọs nnọọ. Ndị achịchịrị Jizọs n'ike. Gwatuolu Jizọs igwe. Jizọs ekwela ka anyị gbara aka shika ala aha Jizọs. All right. Biko onye izizi a chọrọ ka anyị nabata bụ nne na nna mụtalụ nke nwoke anyị ji maka ya gbakọ ebe a tata. Mmadụ na-abụrụla ọrụ abalị ha ọfụma mgbe aka ji abalị were atụwa nwaanyị ime gbara mụọ nwa agụọla mụrụ nwa kpakpọ aha Igbo. Anyị ka anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka Mr. and Mrs. Ugochukwu Eze Mezie. Biko kere ebe ha nọ ka anyị nabata ha ozugbo with aka dị shogo bie ya ọma, ọrụ nwaanyị were ihu bie ya ọma. Yes, wedataba ya n'isi oche. Yes, kọọlụ nụ ha aka nọ ụnadị ka esi njin ikugbu aka biko na ebe bụ isi oche m tiri m ya ebe ivu achị ochie azụ maka anwụ. Ngwa unu ga-akụzi aka na amakụzi aka ka anyị nabata chairman of the occasion anyị ebido the event. Ka anyị nabata the chairman of the day's event. Chairman anyị bụ onye nke anyị maara ọfụma, Chief na Lọlọ Ezude. Biko kụọrọ na ha aka dị ka ha na-agbagote. Ya ga-abụla anyị chairman of today's event. Ọ nọ somewhere around there. Chairman biko ebe ọ bụla ị nọ. Honoria. Ọ nọ ya eme election ebe a na-awụfe chairman ọhụụ. Ọ ka anyị si eme ụmụnna anyị. One ụmụnna anyị ha anyị gbukwala oge akpa ugwu ala ọlụ echefu anọdụ ka enukwu ibe bụ uru maka ịma ihe alụ today niile njụ ndị mmadụ mgbe ụfọdụ ma bịa wedding. Ọmaka ihe ka Solomon mentere wee lụọ ụmụ nwaanyị 700 maka alụla dị man nwere ụmụ nwaanyị 700 nwee 300 concubines ya ịgbakọ ya ọrụ 1000 ọnụ ya ọ nọghị ya right. Ngwara ya bịa n'ụlọ ọ ihe eji ama nwoke akpọ gị ịza ọwa akpọ gị mere ha starting nwa onye nwere energy ike agwụgwe ma nwa ụkọchukwu mma aga so ịhụ na ụwa a ọgbachighị aka ike like that anyị ike lụọ iwuru nwayọ ọla aga ị na-agbalị just one of those weddings a na-emego onweghị ihe ga-adị iche ọ the same thing a na-afụ na wedding ka a ga na-afụ. Enweghị a ga-eri ebe a sị n'ebe a ka eri highest. Nwekwara ihe a ga-awa nwe ebe ọwụrụ the first.
So just take it as one of those weddings I got for every day. After this wedding, okay, this about and Oluchukumba. You're welcome. Now, Kaina Bataza, the chairman of today's event. Our chairman is Mongo. What can a league your church? Ikolobio Yibo, what can you be a weasel? Ufonye Joku Yema address, or Yakaine Kumaka, chief and Lolo Ezude. Opening and entourage chief and Lolo Ezude, Iga Fo, Ubwefi, Ogochuku Koye, Ezabata 1, the Kulobia. Because Nine Kumaka Habata, Gosekobana Haka. Wachobuna OBD Ezabata, Ihon and Yemunja, Cambo 10,000 naira. Watch your OBD Amataka. Nende Kelombocho, Cambos, Jesus, Jakiane, Kemad, then maybe 3 times a day, Hega. Can't you 3 times a day, Lori, Lori, Lions, and Dali Miss Menu, Yaku Menu, be lying at home. Ezabata, Nicolobia, I salute you in parentheses. Chairman, no, Ezude, Daluo, Upon Buruna, when I'm a show will be the man, a question may go up with cash. 10,000 naira, less monopia de Matata, Nagopania. I won't come on, put a woman you was a put a bed, Miss Yokuno, Sabata salute you. Respect. So please, wherever you are, upon a map or Rafagi, maybe for want of time or one other reason. Please, I want you to celebrate your neighbor. The neighbor guy now, she never get how far. She never get Happy New Year. She never got a member. It's a woman I never got a hard church and I change you to a woman FF and go John FF. She never get how far. When I never get your chance, never give you the light of the world. I want to never get a Jew, she never get, and darkness comprehended it not. I want to never give people, she never get occupied till I come. I want to never get a she never get dry bones shall rise again. And when you make any behavior, I need a nearby. It doesn't need believe on it. Need to go on it and is need daughter on it. Doji. Yeah, I imagine to go on a bomb. And I should be a member on a bomb. Be a bono, be a la cherry bomb. Yeah, I imagine running so on a key motor manda. All of already, or to name key. So when balance in nature, I want to get key actually. We are all one. Therefore, let me invite where is the sound makers to play for us. And we see can about Sunday Balao. Open a Nibola, but Banga Chocoya when I pull out. Kaimwe Kenya had the idea. That should be join the end of the crew. Men of suit, men of senator, men of cook, call in on the other side. Only you,
Ikuke. You call him a cause, and I win here. Unu watch young Bahana Bata, Ega Funa and Kawai Pisa. I can look at a scene of watching the 2nd of January 2024. But I am a to put you. Oh, I email and Okide. Oh, I need to repeat Beaba. Now, if you don't go back as Toto, you go with Dennis General when I die. And I say, I give Wednesday, not a can, not to not Jesus. You know, when I see me, I get me back because only Kereni Beno is a catch a season in it. You go on already, and I say, you will run on completely. And I become Kanu Waina Abaseba. Opiania Bidurang Resist Ototo. Ya continue now, Jesus. In the never open and don't buy. You put in the friends and world wishes all over the whole nation. Our God, we call on you. We call on you. It goes back only to you because you are Father in the mighty name of Jesus. Lord, as we continue with us, we ask that heaven receive your honor. We declare this program open now in the name of God the Father,
and of the Son, and of the Holy Spirit. In Jesus' mighty name we pray. Biko kwa ọlụ na ya aka na ọgụgụ ụsọ nke a na ajọ mmụọ niile na-adịghị egwu nwute ebe ọ bụla ị nọ ịbụ onye isi oche, you're highly recognized, you're highly welcome. And the Great Success Club, I can know. Thank you. It's about time to hear from our chairman. Praise the Lord. Hallelujah. Praise Master Jesus. Today, I don't know about Emmanuel. Open the web push up now or it. Because open the work and go to church. So I'm brought today. So one thing I got on today, I'll get ready. Mana ofu okwu nwere igwe ha bụ na marriage bụ nwoke na-edi nwaanyị a na-edi ọ dụrụ ha okwu onye ịmọbụrụ onye na-abata ahịa leta awa nke nwaanyị ịma ego na taịm dị ji emechi ahịa and ịma onye ị na-anụ ịma ọwụ nwoke nlaikere n'elu ụwa as a brother, as a friend ịma onye nwere ike stand si na ihe dị otu a ịma ihe n'ụlọ ọ ịmaghị n'ụlọ ọ dị mmadụ furu n'ime Emmanuel. So ihe m nwere ịgwago nke nwaanyị bụ na ịma gasị ahịa bata inete ya anya na ọ dị ka ọ bụ ejiro challenge eje na marriage and ejiro my neighbor na-eme otu a aga na marriage. Ihe eji aga na marriage bụ ibi bere Chineke gị mmadụ ife ahụ Chineke chọrọ ka gị na gị na-eme ka ọ wee na-akpa na moto ahụ nwa accident ọ ga-adị free because Chineke nwunye ya nọ n'ụlọ na-ekpere ya ekpere ma ọ bụrụ na dị pụọ ahịa klaasị pụọ enwere ike ịrụ bad news ma ọ gaghị abụ isi okwu na-agbara aha Jizọs. O nwere okwu m si ọ sịrị Eve ring, engagement ring, not today he is the original ring. And the married nke ọzọ na ndụ n'aha Jizọs. Emmanuel onwe ya meyikwere nke ọzọ unu ga-ebikarị dịka nne na nna unu si were unu ga-eme marriage unu enjoy. Chineke ya etinye aka ụkwụ ama agwụ ụlọ from today ihe dị iche ga-adị na ndụ ya mma because ọ adịgo one. Chineke adịrị ya ihe niile ọ na-eme mgbe ụlọ na mkpalụ nwa na-aga Chineke anaghị adịrị ụlọ so echiche echere ọnụ n'ihi na onye nwaanyị ebu ụzọ ekpeghị ekpere before this occasion bụ ọnụ dị na ya because onye nwaanyị ewere gị ọnọdụ so anwa ama achọwa ụlọ mmiri ama ama ụlọ. Today is a great day. Echiche echere anyị ma onye anyị so see how ihe nwere ga work for the next time. Praise the Lord. Kọrọ chairman na aka na emekwala m enjoy okwu ebuchie onye bụ na ebe ọ bụ na akpọ MC si akpọ gị chairman na ime eme na ọ bụrụ na ọ gawa ahịa ya na ọ na ya ekpereri ya ekpere ọ bata ahịa ya na-eti ya anya na ọta n'ime ibe anyị na-eti ya anya ọ bata ya na-ere ya anya that is it because mụ na like what ka ị na-ekwu niile ọfụma so enugo ọbata ine ya anya si ne ya na mkpụrụ anya ọsọgbado na anya na fon ya ọsọgị na anya ya anya hapụ fon ya aka because na the rate ụmụ nwaanyị si aka na fon ụmụ nwoke na nke ikpeazụ a na-egbu n'igwe fon bụ nke m iji nke gị ya na jide nke ya nneme nke ụka nneme nke m ma nwoke ga wepụta 4 million naira mee wedding text message 4 naira and that cause problem wedding 4 million. It doesn't make sense. It doesn't make sense. Even like here. So come on here, maho, ni mahia. E mo ka di rate wine she's a check phone mo ke mo ka no follow wine they keep her awake just to read your phone. And when you try go phone message phone go fa kwara. Yi channel phone na bochi okwu ya. Ndo che me okwu ya do open. Oti ha na wo ira ha na ro be wela ka ti na azu phone emepe. Ogo yeri no chore. Go ya go chakwa my be my business text message of want to one. Mo no fa na message on na afa deri abido na chi. For example, na Chioma send the message if you go shakum ka line by line. Ogidi so be ni mo shipro ni bu Chioma. And original to the mazari here be bu so na azu na go na gide. Ochi iti problem na do tie Chayoma.
Actually, you don't want to reach a guy. Often, the thing that shock of my Nicaraguan chayomaalistic. By then, all no rice skin, you're not as good for me. The day is point away. But my own rule says, I don't want to explain to you here. Can you best man? Okay, madam. I am going to the so we need the gorge, the chairman. Ebuchie, can you go home now and see I'm born to go in when I innovate my voice, but the man, Ikuke. Ebuchie, not where you not anything. You can get help by any horse. That's my balance. Okay. We cannot do for anybody. Here I was here with a wedding, and I'm is in another punk working with Georgie. Macano, I am a young Manoji, Eliano. Papanke wine. Good. Because in Aya Egafuna, Ojin and table need what a table Ojin at the wrong. Table on the Bano and I edited the Ojin, so I got be wasting time in commanding great success. Now, maybe I would urge my neighbors and Gojin at table. So, Chairman, sir, can we can make a Chicatono? Come where will you wage you, Yenake, Moke, Pacha, Nanke Wyatt, and a Chicote better. Oh, Jesus. Ezonya wai na Chineke kere mmadụ niile papa anyị ekene n'ụbọchị taa anyị na-asị anyị na-ewere ọjị nke a anyị chọrọ ịwa n'oge a wee nabata mmemme a anyị na-eme n'ụbọchị nke taa ka onye ọbụla bịara ebe a ga-atọ ọjị a ga-atata ogologo ndụ gaghị agụrụ akpọtara ebe a n'ụbọchị nke taa. Wanasị biko ihe niile ka anyị na-arụ ime ebe a n'ụbọchị nke taa anyị na-enyefere aka nsọ Chineke wee na-asị ndị niile si esi wee bịa na mgbe ha ga-ama na onye nwe anyị okporo ụzọ ga-erubere ha isi. Ọtụtụ n'ime ha bụ ndị si ebe dị iche iche wee gbaa ụgbọala wee bịa ebe a. Ha agaghị regret ihe mere ha ji wee bịa n'obodo a n'ụbọchị nke taa. Ha ga na-asị ma ha mụrụ arị ma ọ dị ihe dị otu a ka ihe mere ebe a n'ụbọchị nke taa ga-asị Chineke ga-atụkwasị ndụ n'elu ndụ ha ji n'ụbọchị nke taa wee nyefere aka nsọ Chineke wee sị nri niile ka a ga-ere ebe a n'ụbọchị nke taa ihe niile ka a ga-aṅụ ụra ya ga-eri wee ṅụọ isi wee waa ya wee na-arụ ihe niile nke niile anyị ga-emebe a wee nye aka nsọ Chineke wee sị ka anyị bụ ndị nọ ebe a ga-atọ ọja wee tata ogologo ndụ na ahụ isi ike site n'aha ọkpara nwa gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ebuchie, mgbe ị ga-etipụzi n'ọnụ na the correct so that kọfọ wee soro ibu ya bụ ere. Praise the Lord. Nne nwere igwe dị okwu na-enye ọka m n'aka asị onye nze ka ọ adịa blessing n'isi ha gbara abụ. Ọ bụrụ aha Jizọs. Ọ bụ n'ụwa ike n'ọbara Jizọs. So asị m na n'ụbọchị tata na ebe Emmanuel na onye be nọ nke m ga-ekwu akarịghị nke ndị kwugoro ekwukwu kama na asị m na ọ ga-adịrị ha mma ka ha ga-amụta ozuzu oke mụta ozuzu orie mụta ozuzu ahụ mụta ozuzu nkwụ abịa na-anụ ụbọchị na-anọ Igbo na-azụ ama nkọbebe ha ga-adịkwa ka echi maka echi anaghị abụ abụ m wee so n'ike na ọbara nke Jizọs tere enu ka ala bụrụ onye ndu anyị ọfọm na ọjọ na-agọ na-agọkwa na nke ndị gọrọ agọ ife a gọrọ ọfọrọ ya n'afọ Jizọs. Ife ji like ya wedding bụ na ọsọ na wedding ka ị ga-afụ everybody of claim ọ na ọ bụ ezigbo mmadụ. Wedding dị ka ebe a na-anata oriri nsọ where everybody is assumed to be holy. If I'm born at Beberation, young on a man, young women, all depending. And the man that open a hard down in one. I don't get a brew from my uncle in Amaha here. A quiet to my condos on them. Even the Nanunka,
edebe cup iwere nke gị nwụrịa kọnkọ ọdịla ọgwụ nsogbu adọ. The only difference bụ na mmanya ga-egbu aka nke ndị buru ndị ọzọ. Adị maka isi comport onwe gị na wedding na-determine how balanced you are as a man. No, normally people ama na ụkwụ ada agwụ na event o depend ka isi dress ya bịa. Anọgo na event etu a somebody anọrọ n'azụ na-asịsị nye ya ụkwa asị na ụkwa agwụgo 5 minutes later eburu ụkwa gafere n'isi asị bụ ego onye nke ọzọ nọ n'azụ ebe niile. Anụ ada agwụ na mmemme o depend ka nwa bịara o ene ya hụ na anụ a ka ị bịara ịta asị gị na anụ ọgwa na onwe ka ihe ụwa si eme ị na-awụ ọchị fra tebụl ebe ahụ ị nọ na-enwe ihe a na-eweta ọ ajọ obi iji bịa mana ijide ezigbo obi tinye n'ihe a na-eme efu na ihe niile ọ na-aga fine na-aga. Biznes gbasara keki si na-eke ọjị a si kebe ọjị a si pasi ọjị around ọ bụrụ na ndị lụrụ keki a nọ around ha bịa na microphone so ọ bụrụ sọ keki ya na-eme nke esi taa keki ya like ya gị natazia m nọmba ya unu akpa na midnight call ọ daba unu bụ MC ihe ọkụ m. So therefore ka anyị nabata ndị gbara akwụkwọ na the cake stand. Now listen to me now, Come down, just come down, get down from that place. I shouldn't know about us on a church that day. Ikuke, I'm not going to know free a car or whatever. I'm listening to the recharge card, for then love letter. She there. The right to you of my intentions to consolidate a relationship with you. Please do not say no. The letter is very evil. If you touch the girl, haki and letter, Jenya. So we mark issue where succeed here. She go there to have the cake stand. And one other one is the businessman, the romantic. The two romantic, my brother, I'm the young managing wire. We talk issue where may approach. We are getting the young way with them. But you need to have by a bond. Kuala Chineka cannot fit in an album. Na kuno chukwa cannot fit for her. And we ain't talking many in the mother. What good when you go for we make or just buy is wear something. I don't coach you. Oh, better video. Can you what ya? It's a little fast up here. It's an America. Even wine I like I should go. Okay. Yeah. Therefore, I don't have a witness. Can I make a my assignment to the Alhanap? Now, let me tell you something, Mama Zolunezo. Uzi Nabu, Neme is in ono toto. Kiz Abu Dallas, I matches on. Is it Bomba Dalo, Zabata, a butcher can name, Chia Dalo, Chia, and a shop from Nakabugum Garden Nakayeta. A back of Nana, the one of the mother who because Dalos are Zabata. Oh, well, find you why you home I had the home. Chupa and a Kayeta Tia in a new one. Zedalo, hey, my color no. If one of my man actually got naturally, and well, there's no two ways about it. But I'm about to go up with the guy that boy here, Bunako, on a balloon where he was. If I couldn't see big up or from Madonna or Belazio, not Dalo, or for Abamun no mother 9 o'clock, and the any Nankotagore basins in Bidogo, just 3 persons, or for 6 persons, why a major, when you said all of us are matches, or just more 6 persons, and I copy at the door. 6 persons more, and a major. 6 persons. No woman this is learning a wedding tata. How put a good this? This is the time my jam Monday be all my wedding. This is mother Dalo, Dale, Tokisi, Diego casting in Puchi moto. They read no ego, Nika, Dalo sign. When you see what about again, yeah, sigh. Ikuke. If on a natural day for nature, but go on Gochi. Actually, steady. Yes, oh, you need it. I couldn't show big about from Mado. I for the KPI. May I remember so you beg me? Yes, I believe Bellman Bella for doing it in your my advice in your mego. Can we get your advice in your nor? Yes, so the talk is me and new not easy. Pastor Dalo, I like him, Pastor Kagi in a bed, but in your go. Yes. Correct, Pastor. Dalon wako mamechezo. Yeah. Iye mbuno ejima and ejima konga abuna ha Jesus. Yes, ejima konga abuna ha Jesus.
onye m daalụ so onye na-agba nkata pụta kere onye bụ onye a pụta cha anyị na-egwu egwu ebe a pụta akụ first me now business can on now best man pụta I don't need you now, just go for now. You can't that's for now. You want the money, you will tell the money. Akụ people the wedding now kwado wait that way is it don't question anything just say mama ya bara okay but now my man banwunye gị izu bụ ya ụmụ ọnụ unu ga-eproduce nke unu ga-azụnwu ọ bụrụ na o kwete anya wa keki a ịmara ya nwa tinenta gị nwa ịkwụ ụgwọ ekwugwo n'ihe ịma nkwụnye ọ maka ka ndị a si eme ka anyị mee ya 8 mama 7 a ga-adị mma ọtọfa anyị cheki enu 5 6 kwana anyị mekweni ya 4 ahịa na-anọ dị n'ala Igbo anyị mekweni ya 3 a sị nkwụ ọnụnụ ga-anwụ na wa keeki 3 ka ha pụelụ n'afọ nna na nwa na mmụọ nsọ biko kọọ Jizọs aka agụngwagwete 3,000 naira dị sharp ebe a nye nwunye gị o chedị na ihe amụ ụmụ nnukwu mada narị ya n'ozuzu oke gbanye m ebe a nọ m ga-eji ego a wee jee sow seed ọ bụrụ na ha mụtazie ụmụ na-ata ha kpọzie na fon m ga-abịakwa mee MC ọzọ n'aha Jizọs mana chere na oche ndị committee of friends jee tinye ya na suutu Ikuke so that nnaba ọ sị na balance adụ hashim ya shi ebe a weta o tega anyị fụbara ife na show na a ga-emere transfer mgbe ị kpọziri ya na fon show na netwọk adịghị mma ịmagonu ọgaranya jide gị ụgwọ ịma mba nwere ya mba na ịkpọ ya na fon ibu ụzọ jụ ya ka ego ọra ọrụ na iwere mgbe ịbachichie ya ntị alright ọ bụrụ na ndị mee keeki nọ nso na ha ghọtazie keeki ha enye di na nwunye gbara akwụkwọ ha fidi onwe ha anyị adapụta n'ọkwa nke fọzi anyị ma ka anyị si mee ya mgbe chairman na-ekwu okwu o nwere ofu ihe o kwuru ebe a ọ sị na wedin a ga-agbasa ọsịsọ ya ka anyị na-atụ anyị ka anyị mee so wọta na keeki Thank you, Wesley. Thank you. Itabitia nono isunye ligi. Watch it one. Umazi na bana mai nwoke. Ihe ha ga-eme now. Ya, siko bana aka nono. Ọ na-adọsi sombo una. Biano, okay them. Ụmụ nwala ọgụ n'ehihie a ọnya kọrọ ha aka ọzọ mgbapụzianụ kọpụ n'ụkwụla ọtọ onye ọbụla bụ emene mkpọtụ emene ụzọ in 2 minutes yọọ Chineke ihe ọbụla ịchọ ka o mee n'isi ezinụlọ a member of responsible society anyị na-asị nke nwaanyị ya ga-adịrị responsible na be di ya n'aha Jizọs ka ihe niile bụ ihe dị mma ka Chineke were ya chọọ ezinụlọ mma and so shall it be in the mighty name of Jesus. To this we say hip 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 makwa na iko onye merụkwa na ibu ya ahụ onye laikirikwa onye Yes. Nele
Biko, ọnwụ na isonyela ya ọfụma na wedin na ị ga-ama na di na nwunye gbara akwụkwọ agbabeghị egwu. Ama m onye mkpọrọ for gift. Mana ọnụ m nwa ga-ekwu ihe ga-eme na ọ na-ama nye gift ya. So ihe nkịta bụ na nga ya di na nwunye si n'ebe a pụta. This is the time for the couple to dance. After the dance, come to give presentation, but it's okay. It is a piano, bro. Right. So people will get line in that. But I'm here. I can try to tap something down. I got to somebody popular job. Because you give to you, I will come over. Why will cake up? Who cake up? I got here. Can you cake up? Can you contract in another cake up? For a later. Another one I got son. I want to cheap breastfeed, cheap breastfeed. And then I didn't even what I've been working on, but they change the style I'm working. But now you have to get you. Bye.
Chief President, Jacob Moko.
Where's
Thank you. For Great Success Club of Akwachi, Lagos branch, we have a time hanging a lot more. All the happen to Madana to do here go. Hane won't go, so you want to go to those yards.
Great Success Club. Businessmen and women based in Lagos. And then like chairman Great Success Club. Great! Success Club of Aquachi. And the by the moon. Ikuke leader, Emma. Ikuke leader, Emma. Amada Poelaya. Amada Poelaya. Lazy, member. Lagos State. So, Chigo, your mother is amazing. Is one of us, 119, and our brother. So, I better kind of hear that my mother, my love, I think, yeah. Double petrol. What is it? Mgbe ị ga-anọsị wee n'ebe a ogologo ga-edubere n'isi n'aha Jizọs. Ndị a nọ ebe a na ọgbọpụta ahụ ndị Great Success Club of Aquachi. So ọ bụrụ na onye amara ka ọ maruo ọfụma dị n'ebe a Great Success Club of Aquachi nọ n'ọgbọ ka ha gosi their love and unity among them. How normal thing and eme to every member. Onye ọ na-eri right ya. Mụ wee sị dịka ikikere nke e nyere m na m ga-hand over this very gift. Asị m na gift a ọ ga-amịta ihe akụ ihe nwenwe ebe ọ bụ na ị nọgharị ya. Ọ ga na-eweta aga m n'iru. Mgbe ọ bụ na ịgbanyere na friji a ọ ga na-eji oyi. Ị ga-aṅụ mmiri dị na friji a ṅụta ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs. Great, great, great. Biko anyị ga-adị n'o ka Chineke nara gift a ma gọzie ya dịka anyị na hand over to the appropriate person n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Onya mere anyị ka jiri lọrọ ọgbọ as the patron of this very club. Ikuke nyere m ka m ji hand over wee sị na obere mvenefu a gị na nwunye gị unu ga-eji nwa obere ihe dị ebe a wee bịa gozie n'aha Jizọs Kraịst onye nwe anyị.
obi mezi go to ma so at slowly na no jere ulu wa banza owo ya tukuru onye were unu were mmadụ ha asọ onye were mmadụ ka ya mere gị anyị were ego mmekere unu niile ekpere m ekpere isi anyị n'otu n'otu n'ahụ 2024 ụla dịka anyị batara n'aha ebe anyị mma azụ ahịa anyị gara agala ihu anyị nwere anyị ebute mma anyị gbola azụ anyị ebute mma ndị agagba ha gbata ha na-agbara aha ndị mgbawara agba ha na-ete dị ka ha ma gbọrọ ndị agara ụlọ ha na-arụ ụlọ anyị na-arụ ụlọ elu n'ụlọ ala gosi na aha na-amara anyị niile mma na-agazara anyị niile ụkwụ anyị ji gbadata mgbe anyị ma agbago ụkwa onye nwaanyị na-edo anyị rutala ahụ ha akụkọ ọjọọ n'isi anyị na Chineke gosi anyị niile site n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Ọ dị mma, ana m aga n'ihu ikene ndị Great Success Club unu agbanika daalụ nọ. Anyị nọ ihe nwere ihe na-eme mana ọ nwesịrị ka ọ dị n'uru bịacha. Anyị ga-agba aka mụ na Thank you. Before I will vote of thanks, and Baju, I will let the catch up on the I will vote of thanks. And also, I'm talking to you about one reason. My brother, Emmanuel. Honey, action. Action. Have action. Our action. When you wake up, when you move to bring in the road, on the back, I'm my own name, and you will vote of thanks, and at that point, you may call it a day. When you want to go for the end of this year. Vote of thanks. Mula nwunye m joera wale kele mmadụ niile bịara ebe a ọdọkwala izi mmadụ Ikuke ọhụndụ m bịara ama m n'otu a ka anyị ha amara m nwere mmadụ ruo otu a ma tata egosi na m nwere mmadụ m were ekpere anyị ekpere ọzọ were asị ahụ 2024 anyị mba Chineke na-enye anyị ogologo ndụ na ahụ isi ike ya ọbụla anyị meme anyị jenyere ndụ aka onye nwaanyị na-agọzi anyị anyị anwụchu anyị na-adụ ndụ anyị aka nka ụmụ anyị azụọ anyị ochi na ha na-adụrụ anyị niile mma were asị na Chineke na-eduru unu ebe oruru si wee bịa were ruo n'udo site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ ka ọ dị biko anyị kenelụ onye kpọrọ anyị oku Ikuke 2024 ekpere anyị na arịrịọ anyị bụ na Chineke ga-agọzi ezinụlọ a chọọ ezinụlọ a mma n'isi niile bịara ebe a ka anyị ka na-atụ biko nke ọ bụla anyị mefuru n'ihi mmemme a onye nwe anyị kwụọ ụgwọ n'aha Jizọs biko nwezikwa ihe ndị ọzọ fọrọ anyị ka ya emenwu ya mụnwa bụ MC Esquire wee na-asị unu ya maara everybody mma 2024 bụla anyị ezigbo arọ maka na ọ ihe ọma mmadụ mere ka eji echeta ya. Thank you for coming. Lekene ndị niile anyị na ha lụrụ ọrụ tata onye onyonyo pụrụ iche Ego Boss onye nwa nọ n'isi oche ịfụ na ihe niile emere ebe a tata na anyị afịa n'ikuku Ego Boss ọnụ aka daalụ. Lekene ndị otu Nweze Soundmakers Nweze gị na ndị otu egwu unu mere ọfụma. Thank you.
I got for the America letter in the year. If I got the honor now, Jesus. Why made the decoration ever in a chance of the Akonuna Maka? You did very well. God bless you. But Shinkulu, Shinkwaru, Meo. Shinkwaru. Now, in case nature's a treasure. Thank you so much. I really appreciate Awesome.